Ihe a ndị okwu asị ka ha bụ ha niile, ma Umahi, ma Okezie Ikpeazụ, ma Nnia Nwodo. Okwu asị, okwu asị, okwu asị ka ọ bụ. Nke a ndị ji asị na-eri nri, ịgbara ndị Fulani odibo, nchi iwu osote onye isi n'obodo Naijiria. Ọ mgbe m nọ n'ụlọ ikoni ka m ga-etinye ha n'aka akwụkwọ, si ha agaghị m emezi Biafra ọzọ. Unu bịa ka m gbara unu odibo ka ndị ọzọ si agbara ha odibo. Ha rịọrọ m njụ, nsị na aga m ahapụ nwere onwe a na-azọ kwee n'ihi ndị ya niile, maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha, ma nke ụmụ ụmụ ha ga-abịa. N'ihi na agwara m ha okwu, m sị ha oge mgbe Zik a na-agwa Zik, mgbe ọ na-eji ike na-akọwara Zik, si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya, ọ na-efe isi kpakakpaka, mba ọwọ Naijiria, ka anyị gaa n'ihu, ka anyị gaa n'ihu. Lekwa ọnọdụ anyị n'ụbọchị nke taa. Na-akọwakwara ndị ya, sị ha ihe a Zik mere mgbe mbụ tinye anyị na ụmị anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa. Ọkwa ihe unu na-eme. Kedu ụzọ nwanne Nnamdị Kanụ si na-eme ya na-emeju ya? Unu kọwara m ka m ghọta. Na m sị ma unu arụghị ogwe nke abụọ gafere River Niger, na unu ga-arụ okporo ụzọ, unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-agụ akwụkwọ, ọ ga-emezi emezi ọma mma, ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi, a ga-enwe ọkụ, mmiri ga na-agba, ọ ga-adịrị onye ihu na mma, dịrị onye azụ na mma. Kedu ụzọ m si mejọ ndị dị etu a? Asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma. Njọ ha sị mbụ ngwa agha onwe onye m gbara egbe, onwe onye m gburu mma, onwe onye m gbara ụta. Akwa sọsọ ozi ọma Chineke si m gbasa n'igwe okwu ka m na-agbasa. Kezie ka o si metụta unu? Ọ bụ gịnị mere unu a na-asị ka akpọta Nnamdị Kanụ ka egbuo ya? Ọha na eze na ndị governor, ọkwa na gịnị mere ndị herdsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa, ndị governor ha n'ugwu Awụsa kpọbe ka abịa gbusie ha? Inu anunugo na onwe onye na-achị ugwu Awụsa, governor, pụtara sị ka egbusie ndị herdsmen? Unu anunugo na onwe onye Yoruba pụtara sị ka egbusie ndị OPC? Ọgwụna sọsọ ndị Igbo, n'ihi na unu na-agba lịka ka unu ga-agbara ndị Fulani odibo. Onye pụta sị ka agbara Fulani odibo, onye nsị na mụ agbọ Nnamdị Kanụ agaghị m agbara Fulani odibo. Ha nwere ha kwesịrị ịgbara mụ odibo. Ọ ihe na-esere mụ na ha. Ha gaa n'ugwu Awụsa, ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha, o unu na ebe a Nnamdị Kanụ ọ pụtakwa n'ụbọchị one unu hapịa, ọ na-akpagharị ebe niile, ego a na-enye gaghị enyekwa ya ọzọ. Onye ahụ o tiri mkpu bịa, ọ gaa na BBC Igbo na-akọrọ ha, ee, aka m esokwa ya aka gị. Ọkwa ọgwụ ogonwa wee onye isi nche na steeti gị, ị ga-agwa m na o nwe ka ndị agha obodo ekwensu bụ zoo Naijiria ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị, ị maghị ihe gbasara ya? Ngwongwo niile esi be m buru akwa ebe ka ezi ikpeazụ ka e bugara na government house na ezi nna m, ha na-ekiri na-amụ amụ ohe, were ụmụnne ha na-eresi ndị Fulani, chee na ndị Fulani ga-ahụ ha n'anya. Wee na-ajụ, na-asị gị na-eme ọha na eze n'ụbọchị nke taa, akwa ofu Jubril a ha na-agbara odibo, ha na-achụrụ efi, akwa ọkwa ofu Jubril a bịara ugbu a bịa tisa ọha na eze, tiwaa ya ụzọ abụọ. Ịhụnanya ya. O nwere otu ọ ga-abụ ma gị ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma, nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu? Ihe na-eme na ndị be anyị wụ na ha anaghị aghọtachi ihe anyị na-eme ọfụma. Ịjụọ ha, ha sị na m chọrọ ikewapụ Biafra n'ime Naijiria, na ọ bụghị ihe ziri ezi, na iwu obodo ha akwadoghị ya. Nna, ajụ ha sị ya kee ụzọ unu chọrọ isi ime ya. A sị na ọwụ ka aga mee ntuli aka elu, anyị bịanyecha aka, atụcha vootu, aga na ebe a na-eme iwu, anọrọ akpa ya, ekwekọrịta, anyị gawa n'iru. Njụọ ha, ndị na-eme iwu obodo Naijiria, mmadụ ole si Kano Steeti pụta? 44, 44. Ọ bụ mmadụ ole na-emekwe n'iwu a si Abịa, Imo na Bayelsa pụta? Ha erughị sọsọ Kano Steeti. Ọ bụzi ụzọ dị aṅaa ka ị ga-esi wee nweta ihe a ibu n'obi, ebe ndị ọwa anyị na ha na-awụ nọchiri egwu agara agbachi ụzọ, nọchi ebe niile, efe adịghị, ụzọ adịghị, obere ihe unu kwesịrị ịrụ unu anaghị arụ ya? Nwatakịrị ihe wụ ogbe ogbe nkịtị ebe a na-ebute mmanụ, na-ebute ukoro ọkụ ike a na-ebupụ, na-akpata ego bekee wee na-eri, ndị ugwu Awụsa ji na-eleta onwe ha mma, wụnaba anyị ka o si bịa. Okporo ụzọ nkịtị na ama nru Ọnịcha ruo Enugwu. Kezi ihe ọzọ ị na-akọwara m? Ọ bụ gịnị ka ị mepụta were ga-eme m ga-eji wee nwee ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya, na ọwụ eziokwu? Ihe IPOB na-amakwa nnupụ isi ka anyị na-enupụ isi. Akwụkwanekwa na-ekwu na ilu a na-atụ n'Igbo, a sị mgbe ụfọdụ ma okorobịa nkwana ka onye ara na-alụnye ya nwaanyị. Ọkwana ihe anyị na-eme na mmegbu anyị na-emegbu anyị na ọ karịala. Ee, na ihe a na-eme anyị na ọ dịghị mma. Ekunie agbagbuo anyị, ege ebe a akpọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi. Ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime. Ha niile na-agbara ndị Fulani odibo. Ị ga-abịa bịakwute nna gị okwu, sị nna gị okwu, ana m enupụ isi nsị ha. Mụnwa awụ Nnamdị Kanu na ama gbara ha odibo. Uru ha bụ m ka mụ na ha mee ya, ha ajụ. Ọhịa na-ese okwu, onweghị ihe ọzọ enwe m. Ana m ekpere ha ekpere ka onye nwe anyị baa ha n'ime, ka ha nweta ezi mmụọ nchegharị, ka ha ghọta na ha nwe ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha. Ịghọtakwa n'ọrụ a ma rụọ ya nke ọma, wee ịghọta na eziokwu nọ n'ime ya. Ihe m na-ekwu bụ eziokwu ka ọ bụ. Ha soro m kwuwe nke bụ eziokwu, ha soro m kwuwe nke bụ eziokwu. Mmekọrịta anyị na ha na-ahụ, nsogbu ọbụla adịghị. Kama ha nọ n'okwu asị na-agbara ndị Fulani odibo, efe adịghị. Ha ha agaghị enwe mmekọrịta ọbụla ma ọlị.